Amechi Acheke ọkọngwo Umueze mụrụ mmanwụ egwu a na-atụrụ agha ebulu ụzọ egwu anyị bịa anyị si omeibe jide ọgbọ n'elu ụwa maka ọ bụ iwe onye mere ka obu ana mmụọ omechi ogbu anyị na mmanya mmemme arawa ụmụ Igbo anyị ndị obodo anyị omeibe na-ejide ọgbọ ụmụnne ụmụ Igbo anyị Chukwu obiri igwe omeibe na-ejide ọgbọ ewe omeibe na-ejide ọgbọ ụmụnne m ndị obodo anyị ụmụ Igbo anyị ndị obodo anyị ụmụnne m omeibe na-ejide ọgbọ ewe omeibe na-ejide ọgbọ ka nne kwuye ibe ndị akwụrụ ibe onye na-eme na-eji isi ike nke gị na-eme ngị ji sie ike ekwe omeibe na-ejide ọgbọ ụmụnne m ị na-azụ ahụrụ ike obodo ọgbọ ị na-azụ ahịa jide ọgbọ ị na-azụ ọrụ ugbo ike jide ọgbọ ibe ka ị na-eme ike jide ọgbọ ka m na-agwa gị ya ịnụrụ ya Offor ka iji aga egwe onye ji Offor aga n'elu ụwa ọ na-adịrị ya mma ọ na-adịrị ya mma dịka o jide ọgbọ ka m na-agwa ya omeibe na-ejide ọgbọ ụmụnne m omeibe na-ejide ọgbọ ekwe Amechi Acheke nwanne gbada ebido egwu ndị eme mma egwu ndị ebi omeibe na-ejide ọgbọ ụmụnne m omeibe na-ejide ọgbọ ekwe Chukwu obiri igwe Chukwu obiri igwe Chukwu obiri igwe Offor amaka eji Offor ka wa na gogodogo ụmụnne m Igbo agụ nwanne m nwa gbara akụ odogwu nwa bụ nwanne Igbo agụ Chukwu gozie gị Igbo agụ nwanne m Chukwu gozie gị Igbo agụ nwanne m nwa bụ nwanne odogwu Chukwu gozie gị ịgbanụgo nwa Chukwu gozie gị ịgbanụgo nwa ọ na-espetati oke mmadụ amaka oke mmadụ odogwu Igbo agụ nwere metiti odogwu ego ọghayara Chukwu bi n'igwe Igbo agụ nwanne m nwa bụ nwanne nwoke eke Igbo agụ egbu odumodu ego Igbo agụ egbu odumodu ego Igbo agụ nwanne m Chukwu gozie iru aka na-ewe ọgọ na ngozi Igbo agụ mụbụ Amechi Acheke egwugwu Chukwu bi n'igwe Igbo agụ nwanne m omeibe na-ejide ọgbọ Igbo agụ nwanne m Offor ka ndị ji aga ka m na-agwa ya mmanwụ na-egwu ogwu ya Igbo agụ nwanne m nwa bụ nwanne nwoke eke Igbo agụ emo unexpected Igbo agụ emo unexpected money Igbo agụ nwanne m eke ya ka obi ala ubili odumodu ego eke ya ka obi ala ubili ọgalawalibe Chukwu gozie gị ịgbanụgo nwa nwa bụ nwanne ọgala nwa bụ nwanne ọgala odogwu nwere obu salịsalị udugwu Igbo agụ ebo unexpected Igbo agụ ebo unexpected Chukwu gozie gị
nwanụlụ nwanyị adịghị obi ọgbachi mụ anya ịgbanụgo mmanwụ na-agụ egwu ya ịgbanụgo mmanwụ na-ekwu egwu ya ọkeke urugwu ọ bụ nwanne ịgbago nwanne m urugwu chukwu gozie gị ọ ga-ala nwere ego Oroma etiti mụlụ mmanwụ otu ịgbanụgo igbe mgbọsọ dị ebe urugwu mgbọsọ dị ebe odogwu unexpected money a na-achọrọ gị ya n'anya a na-atụrụ ya ọbịa ịgbago ịgbụ ịgbago ke mmanwụ ọchọ ka onyere gị aka n'iru ịgbago mmanwụ na-ekwu egwu ya unexpected ugwu gozie gị n'elu mgbosi odi abụọ n'ọba mụlụ mmanwụ n'ime mgbosi odi abụọ n'ọba mụlụ mmanwụ ịgbago ịgbụ odogwu ego ugwu gozie gị n'egwu ịgbago ime nwa bụ nwanne nwoke eke odogwu unexpected money ị ga na-atụrụ n'anya na gị na ya nwanne gị oji alati agwọ ya odogwu ịgbago oke mmanwụ oji alati agwọ ya odogwu ọgayala brọdachu gozie gị n'elu anyị ji egwu na-ekele ịgwago ọnwa bụ nwanne okeke unexpected money ị ga na-atụrụ anyị ya papa chimụ anya ụmụ osodi abụọ nọrọ etiti Anam odogwu ego na kewaị ice anyị ya ịgbago nwanne m chukwu gozie yiri ịgbago emo n'odigo mba chukwu gozie gị ịgbago odogwu ebe gị ebute ego ebe gị ebute ego ebe ịgbago ebuo ebe gị ebu ego chukwu gozie gị unexpected money chukwu gozie yinu ndubisi oke mmanwụ nwamụ ọka bụ odogwu ego ọdị ya nwamụ ọka bụ odogwu ego ọdị ya ndubisi nwanne Israel odogwu chukwu gozie gị nwa ọka bụ naira power odogwu chukwu gozie gị nu mmiata obodo eso odogwu naira power odogwu mmanwụ na-agwụ egwu ya naira odogwu obere anya dị dọọ naira odogwu naira pọwa kalịcha nwa ọgayala odogwu naira pọwa odogwu ego aganya odogwu naira pọwa daalụ ndụbisi ego chukwu gozie gị mmụkwa bụ ejeke nwanne gị ngide egwu ka nna akọrọ gị ya ka nna akọrọ gị ya naira odogwu chukwu gozie gị n'elu Johnson odogwu Johnson oyibo odigo mma Johnson odigo mma odogwu chigwu bụ ike chụmma alụ nwachụma okeke ego nwachụma okeke ego chụike chụma okeke anyị ka nị na mmanwụ chụike chụma okeke Johnson odogwu Amechi Anam n'ọgbọ ego mmiri egwu chukwu gozie gị Johnson Oroma odogwu jago dike ego jago junior
odogwu ma na-ekwu okwu jago Mmiata obodo zamụrụ mmanwụ echeke ka bịalịa ka nna akọlọ gị ya ịnụlịa obere nye ji dọbọ odogwu arụ dike mgba ekene dezu nọ wedezu na ekene wedezu n'odogwu nwanne m ndị edezu nọ wedezu nọ karịcha ibu junior boss ekene anyị ka n'ọkụ ya wedezu na ekene junior boss odogwu n'elu junior boss Mmiata obodo zamụrụ mmanwụ arụ dike mgba o mere nya ji dọwọ ka nna gwa gị ya ekene ebu ekwa junior boss nwanne m ndị edezu ụlọ ekene emo ọmụ alụsị egwu nwanne kompozi edezu ụlọ ekene ọmụ alụsị egwu ekene emo ekene junior boss Mmiata obodo zamụrụ mmanwụ na ekene odogwu ibe njebi ya ọka egwu ma ịgbago emo unexpected money ebiko odogwu ọ na-ekwueli m mbi ebe obi egwu ka ndị eje ịgbago nwanne m unexpected enwere ụgbọala ọcha nke ji enwe ole egwu ka m ji toite egwu ndị enye ekene mbịa ịgbago emo aikane ịgbago emuo ịgbago nwanne m nwa okeke nwa bụ nwanne ịgbadigo Chukwu gozie gị nụ ịgbago emo ihe belụ mbụ ma nwe ime ka nna agwa gị anya Chukwu gozie gị achị Chibuko bọọlụ dalụ ọrụ nwanọdụ odogwu ọdịke bọọlụ odogwu Chibuko dike Amechi ejege egugo Chibuko bọọlụ ọdịgoma Chibuko bọọlụ ọdịgoma unexpected money nyasị nwoke na-ege ịwago oji alati abụọ ịgbago nwanne m alati gị na-agwọ ya ịgbago nna kọlụ ka ọ bara akịkọ onye kedezi ụlọ adịghị mma adịghị onye egodogo onye aka nwanne m odezi ụlọ odogwu ego timoni Chukwu gozie gị timoni o mere nya dị dọrọ timoni mmanwụ na-agwụ egwu aka anya timoni nwanne m adịghị mma Chukwu gozie elu timoni odogwu mmụba mechi echeke egwu ndị ebi elu Offor ka ngị ji aga timoni Offor ka ngị ji aga onye timoni Mmiata obodo zamụrụ mmanwụ timoni nwanne m timoni nwanne m ego timoni oke mmanwụ timoni nwanne m ego timoni nwanne m ego mmanwụ na-agwụ egwu ndị obodo ahịa ụmụ Igbo bae ome iwe nya ji dọbọ Chukwu obi n'igwe ome iwe nya ji dọbọ Offor ka iji aga ome iwe nya ji dọbọ ka nna Europe bili ka nje Europe bili obi ka nje Italy bili ka nje Italy bili ka nje Italy bili ego
kaije tili ibili kaije ke n'oke mmanwụ ọnọchie odogwu ebeli oya odogwu ọnọchi okeke ebeli ego ọnọchi onye mma odogwu ọnọchi nwanne onye mma nwoke eke ị na-ebeli ezi mma odogwu na-ebeli isi ego ọnọchi na-ebeli isi ego odogwu n'itili iropu ka o jelubili odogwu n'itili ọnọchi ebe ego odogwu ego ịnị ya na-arụ ebeli onye mba odogwu ego ebeli enwalụ onye mma nwa ama oji 100 eme ọgụ na-arụ Amechi echeke egwugwu oteghe nje mmanwụ na-akwụ egwu ya ịnụlụ ya anyị ekenezie ekene dịrị chụọga mmanwụ nne na ekene erili chukwu gozie gị ekene nwanne gwa m ụjọ na odogwu ego chọ n'ọnọdụ odogwu ekene mmerịgba esibụla ka odogwu ego ọgaghara ekene esi ọhebụ ka nne akọlụ gị ya esi ọhebụ ọkọlọbịa kenya akọbịa lubili ekene nwanne m eyi ekene dịlị chukwu ekene dịlị chukwu ọrụ ebetụta mụrụ mmanwụ ekene ọhebụ chukwu gozie gị ekene ime mgbe omeligbo ekene nwanne m odogwu ekene jọnụ bụbụ echeke egwugwu nwa jọnụ ọnụ ọrịa baga na-aga ụgbọ ekene ọhebụ chukwu gozie gị chibu jọnụ ọnụ ọrịa ọnụ ọrịa zọba ọrụ m etiti ụlọ mmanwụ ebe ị ga-anaga ụgbọ ka m na-agwa gị ya esi m onye odogwu ego ekene ọhebụ ahịa odogwu ndị dike ji ebighị elu esi m ọnị nwanọdụ odogwu chọnọnọdụ akalọbịa chọnọnọdụ odogwu esi blaki ọyọwa ekene ọhebụ ekene ọhebụ ego ekene ọhebụ ego ekene ọhebụ ego chukwu gozie gị ewugo ego mmiri chukwu gozie gị ewugo ego mmiri okeke na-ebe echeke ka nọ na mmanwụ arụ dike mgba Samu odogwu Samu obi adike Samu odogwu adịrị obiga na Samu obi Samu Samu obi na Samu obi Samu odogwu Samu obi na melu obi ọcha bụ ụtọ iropu ka o jelubili iropu ka ọ nalubili ọchị ha bụ ụtọ Samu obi oke mmanwụ obi Samu Samu obi Samu odogwu oji 50 ma odogwu ego ọghara aka na-eme na ngozi Samu obi alụ n'obi meli na mechecheke anọ m n'ọgbọ mmanwụ chukwu gozie gị na ijele mmanwụ ego emusi onyeka emsilaiti odogwu nweze nwanyị onyeka nneke onyeka nwalụ onyeka nneke ome ihe nyaji dọrọ onyeka nneke ome ihe nyaji dọrọ emusi laiti odogwu onyeka ọgwachu ke maka aiki achala ka o si bịa iropu ka o jelubili o nyere m 150,000 odogwu nwanne baba nje n'igwe ngwụ ọnụọnụ mgbe mgbo aiki ikechu n'elu aka ji ọfụ achala odogwu aiki ikechu na-alụ ọrụ
ajụwara kene edochi onye kwa onye ego esimoni odogwuru Mmiata Anam edochi nwanne m obi ego ọhịa okwe ọ dị igo ma edo onye ego esimoni onye ego ekenya aka o jelu bili edochi nwanne m ka m na-akọlụ ya anyị ka na ya obi atụrụ wawachu dalo obi atụrụ wachuo wawachu edu obi atụrụ odogwu chukwu gozie gị na cheka gwuo gị ebe chukwu gozie gị cheka gwuo gị ebe mmụọ bụ aka osi aja egbuchi ọma na odogwu obi atụrụ nwere egbuchi ọma na odogwu chioma na mmụọ bụ akụ na kenye odongwu ka nna akọlụ gị ya obi atụrụ somati mone obi odogwu nwanyị odogwu eke somati mone odogwu ego mmanwụ na-agwụ egwu anya salati mone wawaju salati oyibo chiemeli ego chikwu na-emelụ chi na-emelụ udugwu nwamozi bụ odogwu ego nwamozi bụ odogwu ego salati mọna ekalesịa kelesịa ekenye aka oje elubili chikwu na-emelụ odogwu ọchọ kemmanwụ chikwu na-emelụ nwamozi bụ odogwu nwawachu chiemeli gwalụ chukwu na-emelụ odogwu ego n'ogwu ejego bụ jegozie ibe papa iwe ọgwara mpa mụlịa ezi papa nke iwe m nwalụ ụlọ papa chiemelia nwa ya zọrọlịa n'ahụ mbelịgbawo chukwu emelie nwa silent money samelu nwanne m samelu na-eke odogwu ego samelu odogwu ego sami odogwu adakata sami odogwu adakata Indonesia ebe ọ na-ata uwe gị ebe gị nwe odogwu ome sami mmanụ na-agwụ egwu ya sami na-emeke chukwu wezie gị mụbụ Amechi echeke Amechi ike nwanne ibe ebe anaghị egwu ya sami oke mmanwụ o ji 50 ọgbọ sami chukwu wezie gị ebe gị nwanne Emeke sami weliwe chukwu gozie gị sami oke mmanwụ odogwu ndị Indonesia ebe ọ na-atagbu ego ya kajaja tụbili obi kajaja tụbili ka kere nwanne onye ka oke mmanwụ onye ka nwa bọọlụ onye ka nwa bọọlụ egwe onye ka nwa bọọlụ onye ka nwa bọọlụ odogwu na South South onye ka onye mmemme South walụ onye mmemme ego South ka ọ na-alụbili ebe ọ na-ata uwe ego ya nwanne Chinedu Bụlaki onye ka nwanne m South onye ka chukwu wezie gị ome ibe na-ejide onye ka omeibe na-ejide ọwọ onye ka chukwu onye ka nwanne m nwagbala na-elụsia ibie onye ka ogburu na ụlọ gbuo n'agwụ South oke mmanwụ onye ka nwa bọọlụ onye ka nwanne m odogwu na South nwa bọọlụ ka maka bugi na South bugi eles Umuenwelum Anam anyị na ebugi elegi ebugi nwanne wale sodogwu ebugi oke mmanwụ odogwu na South lechebesia odogwu na South lechebe ebugi ebigi n'iwe n'ime ebugi odogwu na South kalụcha ebugi odogwu
wele sodogu oji 50 ọzọ melụ nwanne ya oji 50 ọzọ melụ nwanne ewughị bugi ele sodogu ego aikania mgbadike ele sodogu yele ego ebugi odogwu kaike na-ewuli William Nwaju Willie Nwaju ọkọ wetibe William Nwaju ọkọ wetibe William Nwaju oke mma William Nwaju odogwu na-egbu chairman enwere ime eze echi otu William Nwaju odogwu ọchịlị mmanya chi ọzọ William Nwaju ọjọ́ agòzìlò òbú ọmọ ọjọ́ agòzìlò òbú ọmọ wọ́n sẹ̀ ní oye jí ẹsẹ̀ pàgbọ́ náà tara ọkọ̀ arịa pàgbọ́ náà tara arịa ọjọ́ agòzìlò òbú ọmọ ọchịlị mmanya chi ọzọ ọchịlị mmanya chi ọzọ ebi gị jisie ike Willie Nwaju ọkọgwotiba ọchọjụlọzọ puoma na South udogwu na nlọdụ oke ebu ha bụ Willie oke mma mụkpa m echecheke egwu mgbe egwu njefi n'obodo nọdịgo mma ike ga nwanne m ike ga ego Oroma etiti anunga dike ebigi anunga igina ikanga neda anunga igina nwala Kenya kona lubili igina anunga Kenya kona lubili igina anunga Oroma etiti nyamolodogwu ego igina ime bujuso igina nwala ikanga dike ikanga oke mma n'elu odogwu ego ikanga nwalo n'elu oke mma oji 50 meri mwago dole ikanga ego ebili ikanga ego n'elu ikanga ego ebili ikinanunga brother nna kọlụga akịkọ aro tuwe ike nwanne nwa mmadụ kolodogwu mbeleba sawaiteke na zanave sawaiteke bụ abụọ ebe Chukwu ike sawait odogwu sawait nwanne Chukwu ike sawait odogwu Chukwu gwazie inu mụgwọ amechecheke nwanne ebe bebiri egwu nje ebighị elu ike na-emete n'odogwu ego menteni oke mmanwụ na ndị oke osi bịa menteni dike mmanwụ ọ gaghị ala odogwu menteni dike mmanwụ urimili ego onye ọma menteni odogwu ego menteni odogwu ego meteno odogwu ego meteno odogwu ego